Wala wandi no inside abi. C'est tu en as c'est. Quand on a carré. Je go for you. Wait, come on. Ụmụnne m ekene m unu, ekene nwoke kene nwaanyị, si ya dịrị onye ukwu mma dịrị onye nta mma. N'ijebe ejebe na ị ga-ejelu ịnaba na ị ga-analụ gaa na-etu ya na nke ejiri ya zaa. Ọ mụ bụ Chinwatakweaku, nwa si ọma mbara webewa, onye nkụzi ọdịnala nakwa asụsụ Igbo. Ụmụnne m ekene m unu. Ọ bụrụ na unu gee ntị, ọ bụrụ na unu na-ege ntị, it's all over the media. Few hours ago, Anambra State High Court nke dị n'Awka nye ruling n'isi nwa amadi a na-akpọ Nwangu Chidozie nke anyị ji Akwa Okuko wee mara. O wee bụrụ gịnị na nwa amadi a na since February 2025 ka emere arrest. Ọ na waiting trial since ya wee nye judgment this February. Maka ndị na-aghọtasịrị niile, o kwesị ọ bụrụ mgbe niile iburu phone sọsọ ị ga na-apị bụ VDMC billboard sikwa onye nke asị na there are some things you kwesị ịma as a youth or as a citizen of Nigeria. Some information read to understand. Now go so that can we first hand information. Afugo mo ebe some people na eme argument online. Number 11 months, not 2 years. Judgment enye la Akwa. Judgment enye na Akwa after he pleaded guilty anyway. 2 years get sentence ya. But for the fact na onogo 13 months awaiting trial because emily arrest na February 2025, your judgment na February 2026. That is 13 months. So out of 2 years, about 24 months, you will put 13 or for the 11. That is the origin of the 11 months. Now, if by any chance Akwa put that before 11 months, now imagine that now they employ the constitutional provisions about remission. The term remission. You mean now somebody who is in custody, somebody who is serving a term in the jail, or behave onwe, you understand, good conduct, and they see from there, and we can play a few months about from here on or presidential pardon or na governor pardon. That is it. So here about 2 years. Man go 13 months, which is 24 minus 13. That is the origin of the 11 months. Could now what I am online. Now, ihe ọzọ dịkwa n'ime is this. Ihe nchọ ka anyị ghọta bụ n'omenala Igbo. A na-ekwu enu ka a na-etosi ara amasị ihe amasị. Some people na ghọtara ihe dị n'omenala feel na omenala bụ ịgwọ ọgwụ, ịkpa nzu n'anya and some other things. Ụfọdụ ihe ndị na-amarọ. Just like I always tell people that ignorance is not an excuse in the court of law. The same way ọ dịkwa n'omenala Igbo spiritually. Mgbe anyị na-asị na anaeze na-ebinyi megide alaeze, ụfọdụ ndị aghọtasịrị ya o jibu na onye na-esi Igbo, onye na-ese anwụrụ ga-eso na-apịa onye mkpụrụ mmiri ịtali. Ofu alaeze a ka ha nọ. Anọkata mmadụ ihe nọ na ya isolukwa na-achụ ndị ọzọ, so you know something like that. Ụfọdụ ndị security anyị na-achị anyị n'obodo a ha nyala ọgwụ n'olu na-achụ ndị dibịa ọsọ. Mara mmụ ihe a niile na-aghọtasị ya.
So the thing na abụrụ ihe na-agbagoju anya, ọ mmadụ ga-ekwu ya. Now yesterday ihe nji ekwu bụ ihe a bụ na o nwere something for the very very wrong. Constitutionally, a convict go Akwa is going to serve. Now constitutionally, onye nyego judgment ya depending on ihe bụ crime ya, the government can confiscate some of his properties depending. Now that is constitution. O depend crime onye a. Ọ bụ na ihe warrant na ga-etikpo onye fine. Ọ bụ na nke na government ga-ewele ya, ọ dị okay. Now but enwekwa another angle. Spiritually, there are some things people na watara onwe ifu na-eji egwu omenala Igbo. Enwere any reason, from any reason, o ji bụ that na a ga-eje na be Akwa Okuko jee mụọ ihe ọkụ without his presence there. Ọ bụrụ na ọ na ebe a from ya na onyonyo, ọbụgodị na ọnya kwesị ebupụtasi ihe a niile ojila aka ya gbaa machisi tinye ọkụ n'ihe a, ma ọ bụ na ọ dịgo imperative na a ga-amụ ya ọkụ. Enwere any reason somebody else ga-ezi na-ebupụta ihe na-amụnye ọkụ. Ihe nji ekwu ihe a bụ maka ndị be anyị na-aghọtasịrọ, maka ndị na-eje agba alụsị ọkụ in some other places ebe anyị fụchago ihe eme. Alụsị na ọdụ ka nwaanyị ọzọ dị ka ibe bụ ọgwụ ị na-amarụ ka iso ya gwọ. Before you make some of these things, a na-efe ise a na-abụ n'anya jụọ ese. Ihe njisi na alụsị dị ka nwaanyị bụ na mbọsị ọbụla isi nọ ije nụta nwaanyị, ọ bụrụ mbọsị a ka ị na-apụ, ọ bụrụ mbọsị a ka ị chetara ya, ịkpọgo ụmụnna, kpọọ ikwu na ibe, kpọọ ndị be nke nwaanyị na-abịa ịnụ, unu anọdụ kpaa ime ego nwaanyị, mee ihe niile dị na omenala, mezuo duru nwaanyị. Na mbọsị ọbụla ọwaba gị isi na na-azị anụ, ịma nchụpụ ya n'ilo, ịchụpụ ọnwụ ihe mere ya, ịkọwala ụmụnne ya ebe ọ nọ. So na a na-akwado akpa na onye na-abịakwadolu mbọsị a na ya a na-azị anụ na enyi ya ndị be ha anabata ya, ọ bụ na olugbo ụlọ. Otu akọ dị na alụsị. Before mmadụ ebinye je bute alụsị, ada eje adjust je bulu alụsị. Mbọsị ọbụla ọ dịkwa gị ka na o mebibe gị ihe na gịnị ya ma nnọzi, ibu na-akwụ ya, ada etufu ada amụ ya ọkụ, ara amụ ụmụ amụta ofeke. Ihe onye amarọ karịrị ya. Ihe njekwu ya bụ maka ndị a efu na onyonyo a bịa gbaa ihe a ọkụ, ozi ka ezili unu, mana unu aghọtasịrị ihe dị n'ihe a. O kwesịrị na ọ bụrụgodị na ya agbụ ya ọkụ ka Akwa Okuko nọdụ ebe a jiri aka ya tinye ọkụ n'ihe a. Ị na-ekwu echi isi n'ihe na-amarọ anyị amaghị ka a ghara ime gị ya na-eme ofeke. Igbo mụrụ nze m ọzọ, ekene m unu ka ọ bịa m n'ọnụ n'ebe a. Ọ Maazi Chinwatakweaku nke na anụ ya, onye nkụzi ọdịnala nakwa asụsụ Igbo. Ka ọ dị na mgbe ọzọ, daalụnụ. See it on, I see it. Can I make it? Go before you. Wait, come on.